Hey, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife mere ebe anụnwa na nke anụnwa bụzikwa ndị ọnwụ mere eze. O wee bụ na nwaanyị onu na-afụ kịta anụnwa na nwa ya nwoke na-anụ nwaanyị, nwa ya nwoke wee nwa, and ya bụ nwa ya nwoke ọ lụtakwọrụ nnukwute ụnọ, o nwere ego na nwunye nwa ya ebe anụnwa. Ọ lụkwọrụ mama ya onu na-afụ ebe a kịta anụnwa ụnọ. Onye ka nke nwoke nwụzi, nwunye ya amụtakwọrụ nwa o. Nwaanyị anụnwa wee jee gbachikọrọ ụlọ nwa ya niile, wee chụrụ nwunye nwa ya na ụmụ ya chụba n'otu rum, gbachikọrọ ebe niile, tinye aka bukọrọ moto niile dị n'ụlọ befa, chịkọrọ akwụkwọ a na nwoke nwee, bukọrọ prọpati nwoke sizie na ya eweta. Ọkwa ya ka a na-akọwazi na nwunye nwa ya anụnwa n'okwu oji ego ka ọ na-eje wee na-eri nri, onwe ebe a na-eme ife aya ati efere, nwee ndị chọọ ka alụ alụfụ ọrụ, ndị chọrọ ka eficha alụfụ ụlọ, akpọ ọnya bụ nwaanyị ọbịa lụọ anya bụ ife wee nye ụmụ ya nri. Mana di ya nwere ego, na-ekwo moto di ya fabukojekọnọrebe ife ya obi na-abụjezi wee je na-ebunata. Hei, o nwere ụdị ọnwụ ya gba nwa na ezinụlọ oge ụfọdụ ka esi azọ ife. Ị na-asị ọ na bụ ụmụnne onye ahụ gburu ya kafa wee zọrọ prọpati ya ka onye ahụ ọ nwụrụ ọnwụchie. Ya bụ ife na-akarịzikwa na akarị, amakwamife aya akpọ nke a. Esi na ụfọdụ nne di na faya anọ n'ụlọ, ewu a na-anwụ n'ọgbụrị na ka nwaanyị si bụrụ sọ mma dozicha onwe ya, nwunye nwa ya dịka onye amamife mma akpọ ya akpọ. Ọkwa ajọ obi ka nke abụọ. Esi na nwaanyị ya emecha ụwa ya bie nri anụ adị ya, nwa ahụ batazie nwaanyị ya ekwekwa nwaanyị ibe bịara ije dị ka isi wee bịa ka ọ ṅụọ mmiri tọwa iko, ichiri wee so ya. Ya bụ ife bụkwa ajọ obi. Unu ya abịakwa ka unu gere ife mere ebe a. Amakwamife butezi na ụmụ nwoke anyị na fa na-anwụzikwa na-anwụghị nne. Ihe afọ ụmụ nwaanyị na-akwa di fa ejupụta n'igwe. Ịfụzie ndị nwunye fa nwụrụ anwụ fa dị otu maọbụ ịbụọ. Iburu ngwa nwoke na-erikwa ife gụrụ tekikwa care yourself, ife gụkwara ume. Amakwamife na-ebutezi oke ọnwa rikwa bife na-anwụ, nekwa ọmarịcha nwatakịrị anụnwa di ya anwụkwana. Amakwamife aya akpọ nke a. The lady on your screen is Mrs. Amichi Nnewi, whose in-laws denied access to her husband's property. But with the help of the state government, Mrs. Amichi had finally gained access to some of these properties, and she's appreciating the state government for the quick intervention. Amichi Nnewi. Ihe m bịara na Ministry of Affairs ka anyị nyere m aka na since dị m nwụrụ ka ihe na-atụgharị m. Ụmụnne di m, nne di m, ancha niile ewekọsịa n'ihe gbasara di m, enwere onye na-ene m anya. A na-ene m anya maka a na-elekọta ụmụazị a ka m kwụ maka fanọwụ. Adịghị ene anya ili nne m ume na ụmụazị epekasị. Ha gbakọsịchara be di m si na ha na ụmụnne ha bụ ihe rụrụ ụlọ. Maras na ọdị mgbe ihe nwere ụlọ jee na biznes dị m n'ọrụ sensi anwa ka m na ihe na-atụgharị m na ihe niile m mesiri di m, ma the effort m mere ma na m lesiri ana m lere ka ndị were help maka ihe ntasị afọ niile a chịrị kpozuga n'ihe niile. Na nwaanyị ga na ya agbakwụrụ m aka ebe na ọ kwuru na ọ bụrụ ụmụnne di m na di m rụkwara ụlọ na ọsọsọ di m, and o nwere the evidence. Nwaanyị gara ka ebu ụzọ were nnọọ ọ ya bụ ihe kọlụ m everything. Yeah, na divorce before yes, ya na di m divorce. Yes, and abịala m Ghana, di m si ka m bịa Ghana ka m bịa fụfa ka mụ na afụ ụmụazị a ka afụ everything before ihe niile before di m anwụ. Mụ na afụ ụmụazị a dị in good time. Ebe m fụ mmadụ kwapụrụ akpọrọ m ma na ya clean something, ihe aka m na-eje ka m je clean the ụmụazị wee rie nri. Di m nwegasịrị property Nigeria. Nke o nwere nke bụ na village na neighboring distant village na Auja Eseka na empty land. Nne di m nyere ya mmadụ n'akụ. Property ọzọ nwekwara nke a obi ọ rụrụ ụlọ si ya biri wee lụpụziri nne di m n'azụ nke ya. Mana ofu compound. Mana ụlọ m aka m na-ekwu na ha gbachiri. Were nye m chụpụ m nye m one room. Nke a mere mgbe a na-akwado na 15th August 2025. Ndị niile chọtara na one room a ka anyị niile bụ ihe nụ. Achụpụrụ m nye one room, change the whole key, si na I belong to one. Nke ụmụazị alọkụcha everywhere, si n'ofu a ka I belong to. I change the key. Onye ji key a bụ nne di m. Ihe ọzọ ji m nwere na Nigeria bụ na o nwere na Asaba.
ụlọ akwa ka ha na-anakwa m akwụkwọ ya ha sị m na ọ bụ na m wetara akwụkwọ ahụ wetakwa akwụkwọ moto nwa bụ Siana dị m ji wee nata bifo nwa na ụda ya dị na mmachite ya Chinonye Ana sị na ọ bụ na m ewetara ya ịnọ n'okpuru ya na ihe ama ndị natara m na mma na ọ ya bụ fọst ana ọmụwa bụ onye nwunye Obinna ọ na-adị na Asaba dị n'Okwe eji m akwụkwọ ana niile ahụ bikos enwere mgbe di m na-aya ahụ ka ọ chinyere m akwụkwọ ndị ahụ 2023 afọ ya bụ ọ chinyere m akwụkwọ ana ndị a di m kọwara m na enweghị anya n'itinye ọbụla ga-eme m ka ndị adara m ihe na mma na I suffer for him that this thing is my own no matter what. Di m nwere property na Ghana. O nwere ụlọ ọrụ anụ nwee warehouse tenant house with warehouse those things o nyichara ya o belong to ụmụazị. Okay. Onye ji those property? Onye ji those property nwaanyị Ghana. Okay, nwaanyị Ghana. Afọ ya bụ Portia. Afọ ya bụ? Portia Agụma. Portia Ajima. Ajima. Okay. So again, ya na-ekwu? Yes. And they claim any property in Nigeria? The nwaanyị Ghana adịghị claim property ọbụla na Nigeria because the woman nọ for upward for the right. Ọ sị I'm good to the husband because of ihe niile m gabigara. Mgbe di ya na news na-anụ na mamịrị na ọmụ bụ ihe na-ekpo ihe niile that I should fight for it that no kwụ n'azụ. Alọ ọkụlụ ebe a. Saa akwa ụmụaka gị ebe a. Mgbe a chere m efe mgbe a na-achụpụrụ n'ụwa. Ha chụpụrụ ya na ya na ozi na sọnka mgbe anyị bịa biri. Yes, now, Joe. Ebe a ka anyị nọ sọsọ na beri ahụ. Crowd niile chama abịa bụ ebe a nke anyị niile na-alụ n'anụ. Ngwongwo na-aga iyo ụmụaka bịa ma akwụrụ. Iyo ngwongwo ụmụaka gị dị ya. Bịa ma akwụrụ. Bịa maka ihe. Ya ihe telivishọn. Bịa maka si akwa ndị a. Amara na ụmụ ya. Bịa maka sa cheki kakwa ihe niile dị n'ime ebe a. Cheki chako di kia hadi basi mama kisa lo fe cheki na kia hadi basi cheki di kia hadi basi Ha were kinka. how are you Ha na ya. yo do pai ono le anu ofuma ando cho ụmụaka ọnwụ enwe ihe kịta na anyị na-anụ na onwere ihe o ji azụ ụmụaka mụ na onwere ihe provide ji azụ ụmụaka nọ klina ka ọ na-alụ mana ngwongwo dị ya niile ka dị ya moto anụ na kịta anụ what prevents you bịa Amara na-abịa. weta ki ya akwa ịma ọnya maka na ọnya disi weluki moto dị enyi ya onwere na madam weluki nye ka onye gbochi gị nye ki ka onye gbochicha ki bịa ka onye gbochicha be di ebe onwere ki oji nọọsụ na onwere ki oji ka onye ji ki moto ụmụ paakị moto ahụ ụmụ gị ndị ọnụ ka ahụ o jiri bịa ndị sekuriti gajie ka ndị sekuriti ji sekuriti nke ọnụ ọ bụrụ ka esi eme madam ka sekuriti ji ki moto mana kwụnyere m uwe ya ka sekuriti ji ki moto ọ sekuriti nke ọkwa nwa gị nwoke Ya toghị enu moto ahụ. nwa gị nwoke nwala ụmụ moto ka ihe sekuriti ji wee jidekwa nke moto anọghị ya ka ya toghị mfa anọghị m n'ụlọ ka eke moto anọrọ m n'ụlọ ha were ha ma were bịa a sị na ọgụ wajiki weta ki moto Na-atụ asị. Agwa dị na-egwu ya na.